Ubana seka subarula. University of California, junior doctorate degree. Onyama bana sebo kaka. Mana gusuri nyaba kuko. Wesi ni ake bebe business. David oke chuku no bunike. Nonya zolu banese. O monsieur. Banese mado bodo baushi. Seba ubanye Plateau State. We sonyale ndi contractors. Eba vuko diwe pateko. Owe bulu importer. Boji bido importer. Baboji we bulu importer. Goji we bulu millionaire. Owe lunar on 1996. Ubawe kele no mwanya we jewo kada. Nuta masi wa David. First lady mwanya omo. Ne chuku mwanya demma. Eboni bulake mwanya omo. Mama chukumo. Ebulo wa deluli deli mao. Ne chuku mwanya omo.
mụlụ oyi malụfọ ibe mara ụba na-ese nwasube maka na onye nne ya ga-ebu isi anụ na-ebu isi anụ unu mana enyi na-egbu enyi maka na obi igbo eke du aka olujiko ji kasịa nna dị ya bụ na onye nne ya bụ enyi ga-abụ enyi abụ enyi amala enyi ya mana abụ mụlụ oyi malụfọ abụ mụlụ bụ ji nne bụ ada agụ obi igbo eke nne m iyọma bụ nwaanyị dị mma anụtara ya na-aba nsugbe o wetụlụ m izizi mụta Sicilia Sicilia bụ ada obi igbo eke nye anya atọlụ Sonde obi igbo eke eze nne ya na nsugbe niile mana Sonde obi igbo eke n'ọnya atọlụ ọkụ anatara ada obi igbo eke amụta ọkụ abịara adamụnọ gadere gị mma ọkụ ete atọlụ igba anụgo obi igbo eke onye ma ịgba ka ịgba nwa amama mmanụ ịgba n'ugo nye atọlụ okwu ji nni obi igbo eke onye ma ụba na-ese nwa amama mmanụ obi igbo eke du aka ọ nụrụ nwaanyị ndo mana adagụ isi kama vanatọ bụ gbado iyọmụ ọlụ ọma lụlụ na nsugbe ọ ga na-enwezi anyị lonye mana kọmpini kwulu kọmpini nke mitala ego kwulu ego eji iwe majalụ ụba na-ese a group of companies, Nigeria Limited. Ubanes Resources, Nigeria Limited. Best Industries, Nigeria Limited. Security Cash Technology, Nigeria Limited. Nigeria Limited. National Vice President, Nigeria Spanish Business Association, Ubanes Mama. President, Dubai Chamber of Commerce.
nwere iwe na alụ ụba nyere ego n'obu n'obu si onye ọbụla chọba akala aka ya ndị ebe nsugbe ụlọ ụba na-ese mmiri na-ezolo ọrụ mana nsugbe ọrụ ụlọ niile otuloke wee kpọọ onye obi nsugbe niile ana m ayọ ana m ekwu ka m kwuwe uche m ka m kwuwe uche m ka m kwuwe uche m ana m asị na ọ ga-adị mma ka e were ọchịchị Naijiria ma ọ bụ na ọ ga-ekweme ka enye ụba na-ese ka ọ chịa maka na ọchịa Naijiria ibe ga-adị mma o na ndị oyibo sụrụ wee sị charity begins at home. Ọ sị mụ keneli ya Emmanuel Chukwu dị n'oze ịma Lagos bụ ezigbo ịma Lagos nwanne m ịma Lagos nwanne m Alhaji Galadima Usman Ezemogo na Aguleri ezigbo dị nne Alhaji Usman Alhaji Galadima ịma Lagos nwanne m Emmanuel Chukwu dị udo ịma Lagos nwanne m ekene dị listen to black mo Chairman Director ịma Lagos nwanne m Chairman Director Students Motors Nigeria Limited ịma Lagos International Limited onye ọma na ọ ga-adịlị gị mma ịma Lagos nwa mama kedu maka Sony Black ihe ọ na-ekwulu ọra niile kedu enweghị ejima nweghị ejima na achala nweghị ejima onye ọma na ịga bụ nke m onye Igbo sekwe mba na abalagu na nsugbe mba na abalagu dị ọbịa n'uju onye Igbo sekwe ọnọsọleze nke nsugbe ọnọsọleze nke nsugbe ọnọsọleze dị ọbịa n'uju kedu maka oke ewusu oke ewusu ma ọ bụ ozie igwe mgbe eze kwechi ekene dịrị n'ogbobi barista wuli eze ahụ President General Nsugbe Progressive Union webe ụba na-ese nwa mama webe ụba na-ese mmiri lili Prince Chukwuma Okolo akụnne ya na isi na ya Machuk's Engineering Nigeria Limited o si na ezigbo ọhịa maka Nwokolo ọchịa ya na isi na ya ọkwa gị si na ezigbo ọhịa maka ekene dịla ọhịa ozi ebe na Nsugbe akụ nwata nke Nsugbe Rafael Obi dị mma
ga-adịlị gị mma ọgaranya chi eze na n'ime ego ike bụ na mụchukwu ma ochie na nwata na obu okwu m nweta mmiri na-ezo lọra na ama ochie ụzọ udo eze udo na agụlo onye mụda na-ekwe ọgwụ ọjọọ keneze ime mụlo onye mụba na-agbazi ọra niile ụba na-agbazi mmadụ ncha onye mụba ya na nsube onye mụba na-agbazi ọra niile ekene dịrị jenu nnọbọ igbe ibiribe ọgara eme ụba na-agbazi ọra niile o si mụ kenele ya chi ebe lomụnọ n'ime wele kesiri ebe ilo eze mmadụ gosi budi n'ọkụzụkọ sonde agbakọ mụ personal assistant nke ụba na-eso jamrock publicity secretary na people's club Larry Odilie Jesu gbarụla niile ekene dịla ọgazi nkwele onye ọma ga-adịrị gị mma nzede igwe nweke eze mgbada nke nsụgbe ị na-agwọzikwa abalị ọra onye ụba na-abazi ọra niile ebe ụba na-ese mmiri ụba na nsụgbe ụba na-ese nwa mama ekene dịrị na-erik wee onye ma ọba na na-enyi ọ nọ n'ime egwu kemeze nwa ya bụ nwanne kemeze nwa ya bụ nwanne ka n'ime na obi nwa otu egwu na ere ọnụ okoye ọkụmakụ ibi gọdụ ọwụ ụba na-ese nwa kedu maka Joseph nwa bụ nke bụ onye chikwa nwanne m na ọ ga-adịrị gị mma ekene dịrị mma obodo anyị na-adabatụrụ ngwa na ọ ga-adịrị mma ụba na-asụbara ụlọ onye m ụba na-ese nwa m ụba na-ese mmiri